have viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Onye na-agba afa dị iche iche, nkwazi osi dị iche iche, nkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala. So you can call me a priest or an evangelist. I will answer. My ambition is to help you live better life. Very important. Before we dive into today's lecture, issue why the better distorted souls. When I talk, I walk with the Ogbanje, distorted souls. Emma Ogbanje do the yes. And when the Ogbanje is in rags. E nwere ndị positive Ogbanje, nwee ndị negative Ogbanje nchi ọ dịkwa. Yes, dịka isi wee ma ihe ọbụla nwere positive and negative. Yes. Ya ka anyị chọrọ ka anyị kọwaa, o nwere ọtụtụ ihe dị iche iche ị kwesịrị ịma ihe gbasara ndị Ogbanje. O nwere ndị Ogbanje ebe ọbụla ha nọ, they are for peace. They bring peace. They stand for peace. They bring good luck. They bring favor. Onye ọbụla come across their path will be blessed. When the Ogbanje dị ka ha bụ ndị chichirichi, o nwere ndị bụ ịmaghọta ha, you can't even comprehend them. They are Confucianist, if I will use that word. They are distorted in the sense na ọ bụrụ ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ndụ ha nwere ka ndụ ha dị. Because na ọ bụrụ etu isi ene ha anya ka ha dị. O nwere ndị gbalitere nje, o nwere ike ọ dị n'uworo na awụrụ nwaanyị, nwee the woman physique, mana inside of her is a masculine. So ị na-ene ya anya, whenever you are looking at the person from the angle of feminine, you are getting it wrong. Ọ ga-agbanyere gị film. Maka na ọ bụrụ na Ogbanje dị n'ụdị ya, ọ bụrụ nje Ogbanje nwoke, ọ gbawaga nje bụrụ nwoke. Ọ bụrụ Ogbanje bụrụ nwaanyị, ọ bụwaga nje bụrụ nwaanyị. Ị na-approach Ogbanje nwoke, ị mara Ogbanje nwoke ka ị na-approach. Ị na-approach Ogbanje nwaanyị, ị mara Ogbanje nwaanyị ka ị na-approach. Mana ọ bụrụ Ogbanje nwere mmanya ochie gbanyere mmanya ọfụ, you cannot comprehend or be able to understand them. Ihe ndị a ka anyị ga-ene ma anya taa. Before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị nọ na month of December, last month of the year 2025. Aja anyị na-achụ n'igwe ka na-aga n'iru. Nwere ike isonyela anyị n'isi ụtụtụ ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị. Distance abụrụ ebara ya. Ejego nkwu okwu chụọ aja n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. These 4 groups ka anyị nwere. Then network anyị ga-emegide during the last day of the month. Anyị ga-eje na mmiri eyile ọma n'aha mmadụ dum bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo ebulu mekwa aja saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso na aja a na-achụ n'igwe, ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, ma ọ bụ na o nwere ajụjụ iji ma ị chọrọ ịjụ na nkụzi a, chaachị m na WhatsApp, I will respond. WhatsApp nọmba m bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ekenego m ị na-anya na screen gị ga-afụkwa ya. Ekenego m ndị niile joinere anyị on our social media platforms. Asị nkụrụ na join anyị na-share the message, na invite ndị mmadụ ka ha nụ from the horse's mouth. Ka Chineke pụrụ ime ihe niile. Gọzie unu ma gọzibigo unu oke. Ya gazie. Now, let's dive into today's lecture. It will not be long, but pay attention. I mean, ka nkọwalụ gị gbakara ndị Ogbanje. Ndị Ogbanje bụ otu, like spiritual associate. Ndị gị na ha na-agbakọ nje. Ogbanje nwere ụdị dị iche iche. Enwekwazị level dị iche iche. Example, ka nkewa anyị into 2 ka o wee dụtụrụ gị izi ịghọta. Enwere ndị Ogbanje mmiri, nwee ndị Ogbanje Eze-Ana. Yes. Enwere ndị etu a ka obi ha dị. Yes. Enwere ndị Ogbanje mmiri, ndị mmee describe na obi ha ka dị sara sara. Mmadụ nwere ike ịbụ onye mmiri,
mana ọ bụrụ Ogbanje. Yes, ụfọdụ nwere ike iwe onye mmiri mana Ogbanje si n'enu ana. Enwekwara level by level. Mana taa dịka nsi kọwara gị, I want to concentrate more on distorted souls na Ogbanje. Dịka nsi kọwara gị, Ogbanje dị ụdị dị iche iche, nwekwazie rank dị iche iche. Mana taa ndị chọrọ ka m fesie n'ime ewu ndị kpọkịrịkpọ, ndị a dị ata ha ata, ndị a bụ Confucianist, ndị a bụ no mmekọtarism. Life ha na-adị very difficult. Ọtụtụ ndị mmadụ ndị aghọtara Ogbanje na-afụta Ogbanje dịka ihe ọjọọ. No, far from it. Ọ dependere Ogbanje nke bịara be gị gbatara nje na be gị. Enwere ndị Ogbanje ndị obi ha bụ sala. Enwere ndị Ogbanje, o dependere the realms and kingdom ọjawa Ogbanje si. Akwụkwọ m ọzọ, o nwere ndị bụ ndị mmiri, o nwere onye bụ onye mmiri bụrụ onye Ogbanje, nwee onye bụ so onye Ogbanje nje ka ọ gbara mana ọ bụrụ onye mmiri. Ọtụtụ ndị mmadụ nwekwa onye bụ ndị Ogbanje bụrụ onye mmiri bụrụ onye akpọrọ ọrụ, mana o nwere ndị bụ nsọ nje ka fa gbara mana ha bụrụ ndị ọrụ. Ntị ọdịkwa ebe a ka ndị mmadụ na-ege etie confused. Ọtụtụ ndị niile nọ n'ihu ọrụ taa akpọrọ ha ka ha bụrụ onye nchụaja, akpọrọ ha ka ha bụrụ akajiọfụ, akpọrọ ha ka ha bụrụ onye owu mmiri ma ọ dibịa nwaanyị. Mana so many things na-eme n'ime ndụ ya na-agba ndị mmadụ gharị. Ọtụtụ ndị mmadụ fụtazie ya eche na akpọrọ ya ọrụ maka ihe na-eme na ndụ ya gbara Igbo gharị. But that does not mean na onye a bụ a called one to serve. Ihe onye ndị a niile bụ merie ihe ndị Ogbanje, setụrụ ndị Ogbanje weda ma ọ bụ ndị si n'iyi owu ya ma ọ bụ ndị ya na ha gbara nje n'enu ala, setụrụ ya o jebere onwe. Mana ọtụtụ n'ime ha na-abịa na mistake that Ogbanje as called. Maka na ndị Ogbanje a na-agwa gị, onye Ogbanje nwere some certain things very common among them. Ogbanje niile, Ogbanje nọdụ ka mistake. O nwere ndị Ogbanje ndị na-agọzi agọzi. Once you come across them, you will be blessed. Ọ ga na-adị gị ka gị na ndị Ogbanje na-emekọ, na nwoke ha ma na nwaanyị ha. Ndị ahụ ndị mkpọrọ ndị ezigbo ndị Ogbanje, most of them na-esikarị na ndị mmiri. That is na-abụkarị onye bụ onye Ogbanje bụrụ onye mmiri. Ndị otu m. Mana e nwere ndị Ogbanje ndị ọzọ, ndị enu ana, ndị a na-abụ kpọkịrịkpọ. Ụfọdụ bụ ndị nwere link with stone. Mana ọ bụrụ ya ka m chọrọ ịdive taa maka na ihe ahụ teaching n'ọrụ onwe. But today I want to tell you about this ndị Ogbanje ndị ahụ, these people, this group. I'm not talking about generalizing all ndị Ogbanje, no. Today I want to specialize in one particular group. Ndị Ogbanje a ka m chọrọ ikwu maka ha, ndị a ka a na-akpọ distorted souls. Ime ihe ejima. Mana before I dive into that, ka m gwa gị ihe one thing very common among ndị Ogbanje niile. Ndị na-agba nje nwere ọra mmụọ, ọra ndị otu Ogbanje. Ọ bụrụ na Ogbanje ndị obiọma, ndị Ogbanje ndị obiọma, imeta ha ọfụma, they bring luck. Obi dị ha mma n'ebe ị nọ, they will bless you. Mana e nwere ndị Ogbanje ndị ọzọ ga-abụ imejọ ha, you receive dorala. Yes, o nwere otu onye Ogbanje ibe m nwetara ozi n'isi ya n'isi ụtụtụ a drọpụrụ m na my Facebook. Ọ nwere eso na Facebook, a drọpụrụ m afanya m onye isi ụtụtụ ha nwetara ozi ya. Ọdago na ihe ọ na-ayọ has been approved by ụmụ. Meaning na-echeta gị ka by the way dị na-eso ma drop go ndị na-emetụ osi nweta ya n'ozi na meseji na WhatsApp na wọl. Mana gịnị ka m na-ekwu maka ya? Enwere ndị Ogbanje
bụ ndị Ogbanje a ndị kpọkịrịkpa na-agwa gị ndị Eze-Ana imejọ ha ya emekpọ ihe niile no mercy. Nwere ike ịkpọ ha ndị obi akpọ. Ndị Ogbanje a ndị gbalitere nje ka na-agwa gị, mana ha ndị a na-agwa gị, if you wrong them you go collect, if they wrong you you still collect. Ndị obi mkpume ka na-agwa gị, ndị a bụ ndị nwere link with rock, with stone. Ndị Ogbanje nwere ihe ihe ejima ha. Ndị Ogbanje ahụ ndị mkpọrọ distorted souls. Enyegwo m teaching gbasara distorted souls. Ndị a bụ enwekwara other group ụkwa distorted souls, mana taa achọ m concentrate n'oli groups ụmụ ndị distorted souls so na Ogbanje. Distorted souls bụ ha are very difficult gị na ha imekọwa ihe, because you will always get confused. Reason, they will always appear in different form. That is very difficult for you to comprehend. In the sense that ni nwere ike ịfụ nwaanyị onye Ogbanje ndị a na-ekwu maka, she will wear the physical physics of a woman, very beautiful dịka nwaanyị ka ọ bụ, mana n'obi kpume. Ọ bụrụ na o wee iwe, ọ bụrụ na o take action, ọ bụrụ na o mee ihe, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ na-asị, is she a woman? These are ndị Ogbanje in their spirit. Onye a bụ nwoke, but in order confused and to fulfill ihe o ji maka ya bịa, to bring more confusion, she will choose to come. Okay, let me use he will choose to come with a feminine body, but inside of her she's a masculine spirit, for reason best known to her, but she will choose the feminine structure body. But mgbe ị na-emekọrọ ihe, mmadụ na obi ya bụrụ obi nwaanyị. See, enwere ihe eji ama genuine woman. Genuine woman na-enwe this softness and meekness in her. A genuine woman nwere ike ịpụta rant ya, iwe ya, ọba mba, rant, ọ rant cha, nwere ike she still love you. Ọ rant cha, ọ bara iwu n'obewe akwa. She will break down. Mana ọ pụta n'ihu ọ chọrọ ka ọ fọmụọ that she is not hurt, she is not heartbroken. Mana once ọ rant cha that thing, oga, go inside the room, she's crying. Onwere obi. Yeah, with real feminine spirit. Mana ndị a na-agwa gị, ịkpọ ha ndị obi akpọ, ime mistake. Ha ga-apịa as nwaanyị, ị ya afụ ha ewi na everywhere. Mana ọ bụrụ na ha chọọ ime ihe, ha ga-emekpọ gị ihe niile. Ndị a na-agwa gị, ụdị ndị a na-agwa gị, this distorted souls na-agwa gị, they are masculine in heart. Usually, Niruka, Nazoka, were the corpse of a woman. The contours and cleavages is a woman. But the inner self is a man. If they deal with you, you cannot do more 911 jam. What we have to about it. Within that Nagwagi can never, for any reason, be under any man. No matter how many email metaha. Makana mgbe ndị Ogbanje ha bịa, they turn everything upside down. If you see where they react, they can never be under man. No matter that we feel one like ya. A ga-emeriri nke ahụ ga-awụ na-ebe na na-agba n'aka na-agba n'ụkwụ. Oh, the down the na-apụta. Some of them bụ ndị Ogbanje. Ụfọdụ n'ime ha bụrụ ndị na-akpọrọ ọrụ. Nwere ike ịfụ ha na social media.
na-egefukwa n'ebe ndị ọzọ. Ụfọdụ n'ime ha na-emis interpret that the spirit of Ogbanje and the power of Ogbanje as na onye akpọrọ ọrụ. Ihe onye a kwesịrị ịbụ na Ogbanje kwesịrị ịbụ ọ bụrụ church worker, ọ bụrụ oge anyị nọ n'ụka, ọ bụrụ church worker, onwe ka ọ bụrụ onye steward ma ọ bụrụ onye ndị ọsha na-alụ ọrụ ma ọ nọ na kwaya ma ọ nọ na musical. Ihe akụ ebe ahụ kwesịrị ịlụ ọrụ. Ọ bụrụ onye ga-abụ the arrowhead because o si ha n'isi ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. So mana duto na ha nwere ike ha lụọ ọrụ because onye Ogbanje wee Ogbanje nwere ike ọlụ ọrụ ome okwu ọbịa na mmezu ịkpasu oyi iwe ọkọ ọsụ oge ọbịa na mmezu. Onye a na-eme ya ọ sị na-agbara ya ọrụ, mana nke bụ eziokwu nwere ihe a bụrụ ọrụ Ogbanje ka ọ gbara. Ihe na-ede ewu ichukwanye na ndị Ogbanje ọ na-arụzi ọrụ as supporting role n'ebe nchụaja maọbụ n'ụlọ ụka maọbụ n'ụlọ ọrụ, mana ọnwa abụ nyanwa bụ the arrowhead because akpọrọ ya ọrụ mana onye Ogbanje. Ndị Ogbanje nwere power, imejọ ha kwubie okwu n'isi gị ọbịa na mmezu. So ọtụtụ n'ime ha bịa end up rụ ndị ọrụ mana onje ka ọ gbara, ọ bụrụ ọkọ ọrụ. Now ọ bụrụ na onye a end up etu a bụrụ ọkwa na-agba nje a, ụdị ndị ama na owu na bebi maka na ihe kpatara na ọ ma adịghị submissive bụ na ime mmụọ ya bụ nwoke. Kaptịn ndị ama nwere ike nọ n'ụkwụ ụgbọ, so ya bụrụ na iwugoro onye Ogbanje ibi ya ma dị bụ nwoke ịnụọ ya weda ma ị na-arụ ọrụ ma ọ bụ na ịbụrụ ya na-arụ ọrụ gịnị ya ma n'owu. Maka na the inner spirit ya bụ masculine, o ma enwewu the urge is to submit under you. Mana ịnụta ejeniu onye Ogbanje mana ọ bụ nwaanyị weda ma ọwa Ogbanje mmiri ma ọwa Ogbanje enu ala, ọ ga-adịbe submissive. Mana ọ bụrụ ndị a dị kpọrọ distorted souls, ndị ahụ wolves in sheep clothing, let me put it this way, because I will not that wolves in sheep clothing because the contours and cleavages are there. Then as a man, you approach them. Oga, you may we head in her. That we go on your con. Ha man no una bedi. Whether me wo on your lord or whether me wo on your or man no una bedi or ya baptali. Makana ihe for a call yabo. This submissive. That's it, go nyawa. Okresio onwe eju ya afọ the ego a na-adị nwoke n'ime, mana nke bụ eziokwu akụrụ mmiri na nwoke ọbụla nwere ego. Ọ bụrụ na ịmụtago nwa ebe 4 years 5 years 6 years 7 years, nwoke na nwaanyị, o nwere ike ọ bụrụ na nke nwaanyị tọrọ nke nwoke, mana ifu ebe nke nwoke gara eko as small as he is, ọ gara eko ya bụ nwoke. Ọ gara afụ onwe negodi nwoke. Ọ dị n'ime nwoke ọbụla. Onwe nwoke ọbụla ịfụtabere ego ya, mana nwoke a dị ogbenye. Ogbenye na anụ ka ahụ adịrị ya. Ịda ndị Igbo, one Igbo adage says, and I quote, poor person stays as if he's sick. Ogbenye na anụ ka ahụ adịrị ya. That small boy, gịnị ya inwe ike ị na-arụ ọrụ isi gị ijekọta one small village boy enwere ihe ọ na-eme ma one boy na-atụ ọrụ enwere ihe ọ na-atụta, ọ bịawa nso ka iwe na-arụrụ ya ọrụ mmụọ, ị na-apịachi ya, ọ na-ejidere gị aka na-egbu ebu na-eso gị na-eje mmiri na-evidio gị na-eme gị nke a anchi ọ maka na ọ nọrọ mma. That guy pick a 50 million, pick a 100 million through Korea. Ihe ọ na-achọ that time shelter, ihe ọ na-achọ onye ga-enye shelter and he provide the shelter, ya ka o ji dị humble. Mgbe ị ga-ama true man, enwere nwoke dị humble, but not when he tamper his ego. Every man has ego. Mana o nwezi ndị nwere ego plus pride. Mmadụ ga-adị proud. Yes. O nwere ihe dị iche na ego, pride and proud. Nwoke ọbụla nwere ego.
nwoke ọbụla dị good at what he does dị proud. Pride bụ nke ọ bụrụ mmadụ niile nwere pride. Enwere ndị nwere ngala, onye nwere ngala dị iche, mana onye ọbụla dị good in what he does ga-adị proud of himself, be proud of his talent and what he means. That is natural. So learning it from a man. Nwoke ọbụla ịfụrụ esi asa agha efere ọsa agha efere esi asụ ọrụ gị akwa sụọrụ gị akwa esi ame nka, ọ hapụzie those masculine work eji gbara nwoke amụọ nwoke nwe ya bụrụ nwoke, ọ na-take care of responsibility as a man in the house, paying house bills, doing what he's supposed to do. Turnuzie lụwa masculine feminine work, na-asaghị efere na-asaghị ma efere kitchen dishes na-eme ụmụ ihe niile. Oga, that one is not a man. O nwere ike maka na ọ dị broke at that particular time, ọ humble onwe ya iwe je korie. Ọwụ na iwere ike na-apịachi ya ọga opikite ego nwee ka ego si gbagba ya n'aka ogosi kọrịa maka na pretender. Epụtazie echi na-ebe n'ịntanetị na-asị m Eze-Ana kere ihe a ga-eme. O nwere ofu onye kpọrọ m ọsị na-asị m, ofu eze nwaanyị na-asị m kere ihe a ga-eme na nwatakịrị ya pikiri from all a graduate, mana nwere ihe ọ na house where ya for months. Oluzie ka ọnkụ ya chọtara ya ọrụ na gọọmenti haus, ọ bụrụ PA to gọvanọ. Kwụsị o buru akpa ya si na be na ya mara ọ dị echetazie nkwa niile o kwere before her altar is gone. Abiti ọnwụ na o mebere ọkịta ọ ya emeghị echi. That boy na-asị na ọ dị very humble na-asaghị efere maka na ọ dị broke. Ịghọtara ya? So ka ị mara ya. Mana ihe na-achọ ịkọwala gị bụ so ụdị nwaanyị dị etu a nwoke nyere ya ga-anọwu nwoke bụ feminine, malụkwa na o nwere nwoke bụ ụkwa distorted souls. O nwekwara ike ọ bụrụ ọgbanje nke ya. Achọrọ m ikwu maka so ndị ọgbanje distorted. Etu ya si nwee na distorted soul na ọgbanje nwaanyị ka esi nwoke na nwoke. O nwere nwoke ụkwụ ọgbanje mana ọ bụ distorted soul. O nwere the physique of a man, but inside of him bụ a feminine spirit. That is the only way ga-eme nwoke ka nwoke neutralize onwe to the level feeling comfortable doing those feminine work. Mana ọ bụ anaghị nwoke nọ n'ime ọ na-eme nke a dị ụtọ na ọ dị smart ka o nwetagoro shelter, ọ nọkwata ọfụma ifu dị true color. So ọ bụrụ na ụdị ihe dị etu a mee gị mara ihe kọsụrụ ya, and ụdị nwoke ahụ kwana ifu nwoke a bụ nwoke n'ahụ mana mmụọ ya mmụọ nwaanyị, he will take shit. N'ime onwe ya nwere ihe ọma anabatawu. Ị na-asị na nwaanyị a ji ọgwụ jide, nwere ọgwụ ejijiri ya o si ya n'ime. Nwere ike take with decision decisively ụnụ na ya. Eji ama nwoke kwubie etu ọkwụrụ na ihe okwuru ya come rain come sun. Mana a man physique mana n'ime ihe dị n'ime mmụọ nwaanyị ọ bụgo distorted souls, because to deal with such a people unless in nwelu the spirit of discernment ịma na onye a nwekwara awụrụ nwoke mana ihe dị ya n'ime nwaanyị. Now for onye dị etu a succeed, a man needikwara another distorted soul. Ihe yatago? Yes, bụ nwere awụrụ nwaanyị mana nwee distorted spirit nwoke. So ka ha wee ike match ya male and female. Mana ọ bụrụ na ọ bụ example na nwaanyị a bụ nwere the physique of a woman, nwee distorted soul, nwee the soul dị ya n'ime bụrụ nwoke. Ọ bụrụ na onye dị etu anwa get married to a purely nwoke, nwoke bụ nwoke n'ime, in and out, the marriage will crash or it will not stand. Reason bụ na the man bụ nwoke, full nwoke, in and out. Mana nke nwaanyị bụ nwaanyị na anụ ahụ nwoke n'ime obi. So the submissiveness amadi, the marriage is bound to fail. So it only needed another distorted soul. Gabo ọ na nwoke bụ nwoke na outside, ọ bụrụ feminine n'ime. Need kwazi another nwaanyị ọbụla, nwaanyị ọzọ
ga-abụ nwaanyị na-anụ ahụ nwoke n'ime ka ọ ga-amachi. Ịghọtara ya? Ụdị ndị na-eto ha gara eme ka nwanne. Ị na-asị na nwoke abụọ orukwu nnekwa na onye na-asara nwunye ya efere, ya na-eme nke a, ya na-eme nke a, ọ dọrọ ka mumu, maka na inwardly ọ bụ nwaanyị. Ọ bụrụ na nwaanyị bụ onye na-akọ ọrụ shọt, ọnya ka ụfọdụ ụmụ nwaanyị ndị amara ihe ga-abụ onye chazie ya anya, ọ sịghị ịfụrụ ka papa ejima si eme na ọ dị very humble. Nwunye ka nọrọ n'ahịa ojegoro siwa akpụ na ya dị, sie ofe na ya dị, mee nke a, saa ụlọ, fichaa ụlọ ma ọ bụ ụlọ. O were gị na-akọmpe papa ejima, mana ọ na papa ejima ahụ nwaanyị n'ime doing those domestic work enwere ihe ọ bụrụ ya. Ọ ihe ụfọdụ ndị mmadụ amara. Mana taa achọrọ m ka m kwuo maka otu okwu ndị Ogbanje ndị akpọrọ ọrụ. So ọ bụrụ na n'iso na ndị Ogbanje a akpọrọ ọrụ maọbụ na akpọrọghị ọrụ, lụtakwa na m kwuru na o nwere ndị Ogbanje akpọrọ ọrụ, mana because na ha agbalitere nje ha and because na ha bụ onye Ogbanje, there is power that naturally onye Ogbanje ọbụla possess. Imejọ ha, you will collect. Ha mejọ, you will collect. Because of ndị otu ya. When I was growing up, happened na yard. I was born and brought up at Onitsha. That time I be face me and face you. So o nwere ụmụ agbọghọbịa ndị Eze-Agụ anyị na ha bi, ha na-elekarị mgbe a bụ African salad na abacha. Ha na bụ next neighbor, close neighbor. Onye nke a ga-akwadocha ahịa bupụta abacha ya, onye nke akwadocha bupụta abacha ya. Ha na-eche m asị nwata akwụkwọ mgbe ndị dresja ka m bịa bụ ha abacha. Mgbe ụfọdụ mbedasị ka ịbata na onye ya nwere ike ịbụ onye a, mbezi ka mbụ onye nke ha sị mba, na ọ bụrụ na mbụ ha ahịa na ha na-eleta ego. So ihe na-emezi mbịa bụ onye asị m ya ahịa ọma, bụ onye asị ya ahịa ọma. Before noon, ha erechaghị abacha ha niile. So that's why ụfọdụ na-asị m bịa gbaa ha aka ahịa, eledebezi ahịa. Ọ bụrụ m nwa na-eme ya as a person, mana ndị otu for the fact na m dị happy si ya dịrị gị mma, ya taghị ọ dịrị gị mma, ọ ndị otu na-eme. So mana taa ihe m chọrọ ikwu maka ha bụ ndị Ogbanje, ndị ahụ distorted souls. So ị mara ya, so ka ọ ghara ịbụrụzi onye Ogbanje bụrụ a distorted soul, then mana ịbụ nwaanyị na-anụ ahụ, mana ịbụ mmụọ nwoke, ijezie nụọ nwoke bụ nwoke, gị na-enwe clash, ịnatazie isi ịgbanye kamera si na nwoke bụ na nwaanyị bụ onye Ogbanje na ọnụ dibịa maọbụ ọnụ pastọ, maọbụ ụfọdụ kwuru lese, ụfọdụ na-ekwu na ọ bụ na ọnụ dibịa na ọ gbara eje agha wọ anti. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu. You can't generalize. The reason kpatalụ na gị nwere onwe gị ewu Ogbanje and n'ime mmụọ gị ihe nọ na ya wụ ewu masculine spirit, masculine soul. So ịdị na awụrụ nwaanyị mana ị nwere obi nwoke, ị ma dị submissive. Nwaanyị bụ real onye Ogbanje bụrụ nwaanyị n'ime, bụrụ nwaanyị na mpụta, ama find it difficult ịdị submissive. Ihe ị ga-eme bụ ịbụrụ nwaanyị na-emebi ewu uche. Ọ bụrụ na ịbụ nwaanyị, especially ma ọ nweghị nwaanyị onye akpọrọ ọrụ na ịbụ Ogbanje, whether ma ị akpọrọ ọrụ full time ma ọ bụ na akpọrọ ọrụ mana na ịbụ Ogbanje, ihe ị ga-eme bụ nwoke ọbụla ị chuzuru n'obi ọma gị na onye a ka ị chuzuru ga-abụ di gị ụwa ya, kpọọ gwa ndị otu sị ha na ịchuzukwana na Ifeanyị ka ọ bụrụ di gị, na ị kwetara na ị ga-abụ nwunye ya, na ị ga-anọ n'okpuru ya, wee gwa ndị otu gị ha biko na gị na ha ga-eme gịnị, na gị na ha ga-anọ n'okpuru nwoke a ka ọ bụrụ onye nchụaja, ka ọ bụrụ the leader, maka na kaptịn na-abụ ara nọ n'ofu ụgbọ, na ị kwetara n'obi gị niile ịnabata ya ka ọ nụọ dịka nwunye gị afọ, na ị na-agwa ndị otu gị, ndị ezumezu gị ka ha dị submissive n'okpuru gị nwoke a, ka unu wee bie n'udo, mụta ọmụ nwoke ọmụ nwaanyị. Ọsọ gị ga-emewu ya,
nwoke ama afọs ugo ọgụ nwa ga-agwa ndị otu gị na choose go. And moreover, for you to choose this particular man, you should be very ready to submit yourself wholeheartedly to his forces. Ka etu obi wee dị. Ọ bụrụ na you're already ime this sacrifice, ịgwa ndị otu gị na ịchụzụkwana n'ife anyị ka ọ bụrụ di gị n'ụwa. Therefore, n'ikwetago ịnọ n'okpuru ya wee jee ozi a. Ị ga-anọrịrị n'okpuru ya wee jee ozi. Ndị na-arụ n'usoro ụka na-eme, ndị na-arụ n'ọdịnala na-eme. Ị ghọtara ya? Enwere nwoke nwere ike ịbụ dibịa na-alụ ọrụ, nwunye ya adịghị uru n'ihe gbasara isi mgbọrọ, ma nwunye ya adịghị uru n'ihe gbasara ịrụ ọrụ mmiri. Ize too weten, ihe ị ga-eme bụ ọ bụrụ na nwunye gị dị uru n'ịrụ ọrụ mmiri. Example ka nwere onwe mmadụ, nwunye m dịghị uru n'ịrụ ọrụ mmiri. Ngwụrụ onye bịa ka lụọ ọrụ mmiri, masị oriakụ ngwa jee lụọ onye ọrụ mmiri. N'ego nchaji tara onye ahụ, iwepụta m some percentage ị ga na-enye ihe mgbe ọbụla o nyere gị aka jee rụọ ọrụ. Onwe ndị bịara ha influence, ọ bụrụ na nke gị nwa nwoke ga-alụ ọsọ dadị na-ekwe nke dị etu nna anyị ịlụọ ya. Ịghọtara ya? Onwe ibu agwọ ya eburu gị obuolu gị, nke ọ dị good na ya o mee ya, nke ọ dị good na ya. Unu na-abụghị n'idro ije na fight onwe unu. Unu ji fight onwe unu bụ na unu bụ nwoke. Nke a bụ nwoke in and out. Nwa bụ nwaanyị bụ nwaanyị na anụ ahụ, mana iwu nwoke n'obi. Mana ọ bụrụ na eburo distorted soul, ihe ị ga-eme bụ esomite n'okpuru di gị. Inwegoro chemba gị iche. Yes, nwee ike nwee ebe ị na-agba afa, nwee chemba gị iche. Onye a nwee chemba iche. Yes, like my woman nwere altar, inwe altar, nwe altar. Ọ nara ije godoro ndị otu ya, ọ nara gị nwe ije godoro ndị otu. Mana abịa n'ọlụ, maka na ofu ala ajikwuru na-atụrụ anụ. Mana unu bido mewe divide, unu ebido mewe competition. By then unu ebido mewe competition onye ka ibie. Ebido mewe competition onye ka mmụọ, onye ka agwụ ya ka. Esemokwu a webata, ụdị esemokwu a dị na among ndị dibia especially n'ekpọrọ onwe ha asị. Mmadụ ya nwere ike ịma na ebe a ebe ya dị good, ma ebe a ya dị good karịa nwanne ya long. Abụ isi na-abịa na-ama aka onye ka ibie. Ya bụ so ka kwụsị ebe a. Nwa ajụ na nkụzi a, WhatsApp me 0805 7837672. I repeat, 0805 7837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri ike nke Chineke na-apụghị izi m ụzọ nke siri uwe ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke mewere m ya gazie. May the blessing of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Blessed.